Ndị ma ife a na-alụ n'obodo, ndị na-enyere ụmụ ogbenye aka, andị ya ka Chukwu na-eji agọzi iwe. Ayele, iyele, ayele, iyele, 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 iyele. Ayaba. Nwogbele jebe ka ifo, nwogbele jebe ka ifo. Nwogbele jebe ka ifo, ka anyị Jesu teze n'odogwu. Ayaba. Honorable Chief Esther Okechukwu Ezuma, ọkụ buru ụzọ Ogbuefi, onye ọmasị Abdulaziz Chukweje, Ambassador of Goodwill, Founder and President, Infinite Foundation Incorporated USA, Infinite Sport Academy, onye ọma ya dịrị mma, ọ na-apụla bifo pụrụ ọnụ, ọ natalụ dike mma, ya na ezigbo naanị ya Lady Chinyelu Ezuma, eze nwanyị, ezi agbapụmọ nwanyị, Adịghị Ada ndị Ogidi, Ozonieme, agbara na Kudieri, Chief Doctor Innocent Ifediasa Chukwuma, Chairman Innocent Motors Nigeria Limited, Innocent Group of Company, Odogwu Odogwu, Igbo nwere mmadụ, ofu onye na-arụ ọrụ ụgbọala na ihu Naịjirịa niile, ofu onye dị mmadụ n'Afrịka, ọchịchị kwesịrị nna m. Ayaraba. Injinia John Chukwuemeka bụ ego ụgbọ nke si n'Enugu Ezike, Nsụka, President New Era Ultimate Investment Incorporated. Success is not by accident. Chairman, Board of Directors, Enugu USA.
welifo anyị na-ezikese ndị odogwu Chukwu na-elu onye ọgbaru Sakesiri Ekejuba Eri n'ọgwụ ahụ ezigbo mmadụ adịrọ fecha nna m onye ọmasị mba na-eje ya na ezigbo ụlọala ya Lady Dr. Uzamaka Ekejuba Ada Maazị Dogo Ijele nwanyị Ada ndị arọ n'izu Achalugo nwanyị Ayele His Excellency Senator Andy Uba Ugomba Namba Igwe Bike Esudo Nuga Igwe Bike Igwe Bike Igwe Bike Igwe Bike Igwe Bike Igwe Bike His Royal Highness Dr. Barrister J. Yunaj JP Odezuligo 3 of Nike Igwe Nnukwu anyị ekenekwa Honorable Kevin Ifeanyichukwu Izuma Ezabata one na Grace onye ọma na Switzerland ofu onye na-asụ na debe na Swiss Chief Victor Ahiiwe Ikemba one na Mbaise Ikemba onye ọma Ikemba onye ọma Ikemba onye ọma Ikemba nwana ya eze Ikemba onye ọma Ikemba onye ọma Honorable Sir Bob Mark Akonye Agụ na-eche mba na Igbo President Mbaise Family Association of Southern California ya na ezigbo ụlọala ya Lady Dr. Jane Akpoye mma zuru ahụ Osodieme Chief Innocent Ude Nwaji na Warofia one Norifite onye ọma onye ọma onye ọma onye ọma onye ọma Maazị Nwibe Chairman of all chairmen
kalifo anyị ga-ezutezi ndị odogwu Jebe kalifo Chief Saben Amadi jebe kalifo jebe kalifo Kani Jesu Chairman Orutam United Incorporated USA ya na-ezigbo lọl ya Lady Barbara Amadi President and founder Umuada Kanchewa 1 Mmazulawu 1 n'ụzọ Ntiya Gosambano White House Chief Mrs. Amaka Anajemba Odibese Ikemba Yogidi Adide CEO Godas Ventures High Chief Emmanuel Onochie Monye Odogwadi of Abubu Ifu ya na-ezigbo lọlị ya Mrs. Josephine Kemu Monye Ugodogwadi ndị ọma n'Osimiri North Local Government nke Delta State Chief Ike Nnorum Ọkwụlọka Omena nwayọ gwanụ na mba anọ ya na-ezigbo lọlị ya Ngozi Nnorum Osodieme Olute Ọzụọ na mba anọ President mba anọ Daughters of Southern California President Adugo Women Cultural Association of Southern California High Chief Sandra Tu Agumani Odukonamba of Igbo Land Yeye Bobambino Agadi of North Founder CEO Pre-Adult Affairs Organization Executive Chairman Sanchi Group of Company Ezi nwanyị si mba na-eje
Dr. Cletus Ikechukwu Ilomwanya, Obiafọ Obi Nnukwu, CON, Chairman, Imo State and Southeast Council of Traditional Rulers, Igbanisi Ibirigwe. Sir Ernest Eke Yoruba, Eze kwesịrị ya na ezigbo ụlọ ala ya, Lady Nnenna Eke Yoruba, Ugodi ya, Anthony Ofo, Ifi Hollywood, Ude na nwayọ nwanyị, Chief Chimezie Chik Duru Hesie, Iye number 1 of Diken Afai, Enyi Ọdọwọla akwụ ọnụ ya na ezigbo nwanyị ya, Chief Helen si Duru Hesie, ọ pụta ọzọ nke izizi n'ọrụ. Chief Dr. Ifeanyi Patrick Uba, Ebubechukwu ụzọ na Nnewi, Chairman, CEO, Capital Oil and Gas, Chief Charles I. Adimora, Ichie Etinyelugu Nagolo, the founding chairman, People's Club of Nigeria International, Los Angeles branch, ya na ezigbo lọọlị ya, Princess Lady Cecilia Adimora, eletrik oyibo, ọkụ oyibo, Chief Sir Engineer Sunday Agude, Agụzi Eze na Nkanu, ya na ezigbo lọọlị ya, Chief Lady Adaọzọ Nnọnye Agude, Ada Gburugburu, President Ụmụada Igbo in Diaspora, Ụmụada Global, Honorable Denise Nnadi Abu, nwa Chinemere 1 n'Enugu, nwa Chinemere 1 n'Enugu Ezike nke Nsụka, Integrity Speaker, Honorable Member, Federal House of Rep, Iwe Ezue, Ude Enugu West, ya na ezigbo lọọlị ya, Maureen Abu, Osodieme 1 n'Ụda, Nze Cliff Chukwuemeka Obi, nwata Rukwu Akụ 1 Israel, Chairman, CEO, Printing and Publisher, USA, ya na
ezigbo lọlị ya Ndidi Obi mmiri mmanụ gọwa efezi ya Asharu Gomai Mwabalejebe Kalifo Mwabalejebe Kalifo Mwabalejebe Kalifo Kanyi Jesu tezianu ndodokwo Kanyi Jesu tezianu ndodokwo Kanyi Jesu tezianu ndodokwo Nze Solomon Ebuho Aye Jejemba Oke Mwawana na Ogwe Omenuka Former Chairman Board of Directors nke Operation United USA Incorporated ezigbo mmadụ si ezi ọnwa iri nke ọrụ eji Chief Jos Okeke ezi ugwu n'ugbo President Association of Nze Ozo and Chiefs USA Incorporated ya na ezigbo lọlị ya Lady Ukeria Okeke First Lady Anọ USA nwanyị bụ ife Ugodibeze agbala na budi ya n'ihu Ayaraba Honorable Larry Nwafọ Nwa Chinemelu na Mishi Nnewi President Anambra State Association ASA Southern California enyi ya na ezigbo lọlị ya Lady Obiageli Nwafọ Ada Dollars CEO Angel Creation USA Udoziak Osodieme Asharu Gomai Adamu Obidie Chief Otumba Oloyinka Wahid Nuruddin Otumba Foyotunji USA Yoruba Cultural Ambassador of Southern California Dr. George Ifora Kingi CEO Senera Medical Group USA onye ọmasị abagadege Chief George Nze Ikemba Nkensu ya na ezigbo lọlị ya Victoria
Los Angeles branch. Ya na ezigbo lọọlị ya Princess Lady Cecilia Adimora eletrik oyibo. Injinia Nwatugi Ikpa Youth Marshal Presido President of British United USA Ijara himself Yana ezigbo lọọlị ya Lady Victoria Ikpa Adish Best lady of British United USA. Mwabalejebe Kalifo, Mwabalejebe Kalifo, Mwabalejebe Kalifo.